Chetiti nke otu All Progressive Grand Alliance APGA bụ Barrister Sylvester Ezeokenwa agbapego otu akpọrọ Soludo Kindred Initiative maka kansụl ime obodo Idemmili North ma bụrụ nke o mere na isi ụlọ kansụl ime obodo ahụ dị na Ogidi. Soludo Kindred Initiative bụ ndị nnọchite nke ụmụnna dị 448 bụ ndị nọ na kansụl ime obodo ahụ ma bụrụkwa ndị nwetara asambodo Certificate of Merit site n'aka onyeisi oche etiti nke otu APGA maka ihe dịgasị iche iche ha tụnyere na ịgba mbọ ha nye otuto nke Soludo Kindred Initiative n'ime ime obodo. Onye na-akọrọ ihe gbasara nta akụkọ na ndọrọ ndọrọ bụ Chukwuemeka Modelem kọrọ akụkọ a ka abịa ihe si wee mee. Mgbe o guzochabere ya bụ otu, Maazị Ezeokenwa gwara ha ka ha gaa na otu ụmụnna ha niile ma dọtara APGA ndị mmadụ site n'ịna-akọwara ha eziokwu gbasara ezigbo ọrụ niile aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo rụgoro na steeti a. Ọ kọwara otu pati APGA dịka pati so na ndị na-eme nke ọma na Naịjirịa ma mee ka amata na ihe eji guzobe ya bụ otu bụ iji nweta ndị bi n'ime obodo ọkachasị ụmụnna ka ha sonyere APGA na-akwalite ọdịmma Anambra. O mere ka amata na mgbe na-adịghị anya na APGA ga-eguzobe otu nke ama dịka otu Cooperative Society ma mee ka amara na onye ọbụla ga-eso na ya bụ otu ga-abụrịrị onye nọ n'otu Solution Kindred Initiative maka na ihe elele dị na ya buru nnukwu ibu. N'okwu nke ya, onye isi oche otu pati APGA na steeti a Maazị Ifeatụ Obiokoye kọwara na ya bụ Solution Kindred Initiative ọ bụ nke ọ chepụtara bụ nke emere iji hụ na APGA nwetara ụmụnna niile dị na steeti a ka ha sonye n'otu pati APGA site ị na-agwa ha eziokwu gbasara ezigbo ọrụ aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo na-arụ n'ime ya nakwazi iji otu pati APGA na-egboro ha mkpa ndị nke gọọmenti kwesịrị igboro ha. N'okwu nke ya, onye isi oche okpuru ọchịchị kansụl Idemmili North bụ Maazị Chuks Brown Igboanoa kelere Maazị Obi Okoye maka ichepụta ya bụ echiche. N'okwu nke ha, onye eze ọdịnala nke Ogidi bụ Igwe Alex Onyido nakwazi onye otu pati APGA na Ogidi Ward 1 bụ Dr. Udoka mere ka amata na ya bụ otu ga-enyere otu pati APGA aka n'ụzọ pụrụ iche nke kasị nke ime ka ndị mmadụ mara n'ezie na aka na-achị steeti a bụ ọkammụta Soludo arụgo ọtụtụ ezigbo ọrụ pụrụ iche. Onye jibu otu pati were zọọ ọkwa ịnọchite anya ndị ọgbọnta nkwado Anambra Central na nhọpụta nke emeburu gara aga bụ Maazị Dozie Nwankwọ na ndị isi oche otu pati APGA na okpuru ọchịchị kansụl niile dị na Anambra Central nakwazi ndị ọzọ bụ ndị sonyere na ya bụ emume site n'Ogidi. Abụ m Chukwuemeka Modelem.